Ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra Steeti amalitego ilebanye anya ma na-etinye ọnụ n'okwu na ya bụ amụma nke a haziri maka iweta mmepe aka ọkụ aka ọkụ na steeti a n'agbata afọ a wee ruo afọ 2025. Ya bụ amụma bụ nke a hafere n'aka otu kọmitii na-ahụ maka ego esi n'ime steeti a wee na-achụtara gọọmenti iji wee lebanye anya n'ime ya n'otu n'otu, wee nwee ike wetinyetere ha ozi etu ha ga-esi wee nwee ọgịga, ma bụrụ aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo butere akwụkwọ a wee dote n'ihu ụlọ ọgbakọ omebe iwu nke steeti a. Ka Chukwuemeka Mmụọdịlịm kọtọpụrụ gị akụkọ a. Mgbe ọ na-enye nkọwa gbasara ya bụ ihe, onye jigodi ọkwa otu pati APGA n'ụlọ nzukọ omeiwu steeti a, bụ ndị ọnụọgụgụ ha ka Maazị Emeka Afọka, kọwara na ya bụ akwụkwọ na-egosi ụzọ gọọmenti steeti a ga-esi kpata ego ma mefuo ya n'afọ 3 dị n'ihu. N'okwu nke ya, onye na-anọchite anya ọgbọnta nkwado Nnewi North, bụ Maazị Smart Okafọ, kọwara mkpa ọ dị ka gọọmenti steeti a gharazie ị na-akwụrụ n'ego si na gọọmenti etiti wee na-abịa maka mmepe steeti a, kama ka ha legharịa anya hụ ebe ndị ọzọ ha ga-esi na-eweta ego na steeti a iji mee nke a, ka ha nwee ike gbanarị nsogbu ọbụla ga-esi na gọọmenti etiti na-abịa n'ebe ọ gbasara ego. N'okwu nke ha, osote okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a, bụ Maazị Pascal Agbodike, onye ji ọkwa chief whip, bụ Dọkịta Peter Ibida, na onye na-anọchite anya Anọcha nke abụọ, bụ Maazị Ejike Okechukwu, kọwara na ya bụ akwụkwọ gosiri ezigbo ebumnobi ọchịchị Gọvanọ Chukwuma Soludo nwere gbasara steeti a. Mgbe ọ na-ekele Gọvanọ Soludo gbasara ezigbo ọrụ ọ na-arụ n'ihe gbasara okporo ụzọ, onye na-anọchite anya ọgbọnta nkwado Ọgbarụ nke abụọ, Maazị Somtochukwu Udeze, chọpụtara na ego si na gọọmenti etiti abịa na steeti a, ya na ego gọọmenti steeti a na-enweta na steeti a, ezughị maka ọrụ mmepe a ga-arụ na steeti a, ya na iji gboo nsogbu dị n'ime steeti a. Ọ gwara gọvanọ ka o legharịa anya na steeti ndị ọzọ ma ọ bụ ebe ọbụla ọ ga-esi wee nweta ego nke ga-enyere ya aka iji rụọ ezigbo ọrụ na steeti a ma mepụta ezigbo echiche o nwere gbasara steeti a. Ebe okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a, bụ Maazị Uche Okafọ, nyekwara ya nkwado. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Mọdịlịm.